Gọọmenti Anambra State egechigo ụlọọgwụ Good Health Hospital and Maternity dị n'Osumenyi Council Nnewi South. Onye Director ihe banyere ụlọọgwụ dị iche iche na Anambra na Ministry na-ahụ maka ahụike na steeti a bụ Dr. Chukwulobelu Ugochukwu Biadu otu gbanụgbanụ jere ga-echie ya bụ ogige ụlọọgwụ wee kwuo na ya bụ ụlọọgwụ bụ nke adịgboroja na-alụkwa ajọ ọlụ dị iche iche n'ime ya. Paul Ezeoke ga-akọlụ gị akụkọ n'isi. Ya bụ ụlọọgwụ bụ nke nwere ebe na-adịghị mma na ya bụ nke ewere mpaghara ebe ndị mmadụ na-anọ ma ha na-anara ọgwụgwọ wee mere ebe a na-awa mpaghara ahụ dị iche iche. Ya bụ otu hụkwara ụfọdụ ụmụ nwanyị yi ofu ụdị akwa dịka ndị nọọsụ bụ ndị kọwara na ọ bụ onye nwe ya bụ ụlọọgwụ zụrụ ha ma jụkwanụ ikwu aha ya bụ onye. Ahụkwara otu onye nwere ọya shuga nke mebiri ụkwụ ya bụ onye kọwara na anabatara ya na ya bụ ụlọọgwụ mkpụrụ ụbọchị ole gara aga. Dr. Ugochukwu kọwara na ya bụ ụlọọgwụ bụ nke enweghị ka gọọmenti si wee mara maka ya ma bụrụkwa nke na-enye ọgwụ adịgboroja na-arụkwa ọrụ ekwesịghị n'ụzọ dị iche iche, nke ọ kọwara na ọ na-etinye ndụ ndị mmadụ na agbata ọnwụ na ndụ, ma kọwakwa na ya bụ ụlọọgwụ ruru unyi nke ukwuu nke na-ekwesịghị ekwesị n'ebe a na-enyegasị enyemaka dị iche iche maka ahụike. Ọ kọwara na ministri na-ahụ maka ahụike ga-aga n'ihu na-enyochapụta ndị niile na-ada iwu gọọmenti site na inwe ebe adịghị mma ebe ha na-edebe ndị mmadụ, ma dọọ aka na ntị na bido ugbu a gaba ụlọọgwụ ọbụla dara iwu isonye otu gọọmenti si wee kwuo otu ụlọọgwụ niile ga na-adị bụ ndị a ga-akpụrụ ma kpee ha ikpe. Ọ dụziri ndị Anambra na ndị niile bi na ya ka ha hụ na ha na-eje na ụlọ ahụike nke bụ ọkpọkọpị na nke gọọmenti wepụtara ka ha wee nwee ike chekwaba ndụ ha, ma kọwapụta na gọọmenti steeti a na-aga n'ihu na-etinye akatamkpo ego iji hụ na ebunitere ọnọdụ ụlọ ahụike dị iche iche n'obodo dịgasị iche iche na Anambra steeti, ya nakwa ịhụ na ewere ndị ọrụ ahụike mara nke ekwe na-akọ ka ha wee nwee ike na-enye ndị mmadụ ọgwụ na nleta otu ọ kwesịrị. Dịka Dr. Ugochukwu si kọwaa, kọmishọna na-ahụ maka ahụike na Anambra bụ Dr. Afam Obidike n'ịgbaso ntụziaka gọvanọ Chukwuma Soludo tụrụ maka ịhụ na akwụsịrị ụlọọgwụ na ndị na-ahụ maka ahụike ndị bụ adịgboroja n'ụdị na ụdị ọbụla, ka e wee hụ na ndị Anambra bụ ndị na-erite erere na atụmatụ niile gọọmenti Anambra steeti na-atụpụta maka inye ndị mmadụ ezigbo ọnọdụ ahụike. Na ministri na-ahụ maka ahụike na-achịkọba agụmọnụ ụlọ ahụike bụ Ịgba na steeti a ugbu a, nke a ga-ewepụta n'oge na-adịghị anya ka o wee nwee ike nyere ndị mmadụ aka ịga ọsịsọ n'ụlọ ọgwụ ahụike dị ha nso maka ịnata nleta na ezi ọgwụ. Kemgbe edere akụkọ a gbasara njem nleta a, atụmatụ niile atụrụ iji wee hụ na onye nwe ya bụ ụlọọgwụ bịara zara ọnụ ya gbasara ihe niile ahụrụ na ihe a kọwara ọ na-eme ndị mmadụ n'aha inye ha ahụike enweghị nke gara aga.